anyị okwunu. So, Chairman Dewo. Ọ ga o mere dawo ma. Anyị afọ n'ọzọ taa n'afọ a. A na-afụgo n'afọ a nọ. Ọ ife melenu. So, kene kwana ndị ege ntị onye bụ ebe isi na ihe na-ebe aka. Chief Chike Ileka. Amala ife na-ese okwu na Nnewi. Mba na-abala agụ n'Igbo niile. Ịfụ n'ọnọdụ a nọ na-awụ kwa ya amị ọma isi ụmụazị. Obubu obu isi okenye. Mgbọsị ọ dawara adawa ọ dawuo mbe. Ọkpọlewe eke. Agadi nwaanyị nwere iwe ji bunite ụkwụ ọsọ ike na amachawe ọdawa mpịtị ifo na ife a na-eme tata ọ ife akara aka akpatakwa na ya nnekwu na-esi adịdị ya na-eme nnene ife anyị na-eme tata ọ wụsọ mma ọha na eze ndị Igbo ọ Igbo ka a na-eriprezentị ọdụghị ofele ọnya ka ndị Nnewi anyị nwawu Nnewi ji wee bịa si ka anyị kwado ife a na-eme ka a na-eme ka ọ dịkwa ka anyị si eme mụnwa si na Nnewi Ileka maka ọkwanụ ugbo na-abụ ka ekwe na-akpọ dike ọkpọ ya na ndụ ọkpọ ya n'ọnwụ ọ dịghị ofele ọ ife na-eme ife a maka na etu ọ pụtara taa anyị na-eme taa etu a ka ọ ya adị Chineke ya akwado ife a na-eme anyị eme ya ọfụma nna ya Nwodo onye isi ndị ọha na eze si be anyị na Naịjirịa wee bịa ebe a ọ nọchakwa na ana Chineke ya edunakwa ya ọ napụta ndị niile si aba ya asịkwa ya nnọọ etu a ka ọ ya adụkwala onye ọbụla bịala ebe a onye bịachala ebe a ndị si aba ya mgbe a na-apụ ya asịkwa ya nnọọ etu a ka o si edo anyị kwuru na anyị nwe Igbo anyị jee na mba anyị ewere ife ya abara anyị uru natawakwa ife ọjọọ dụlụ ha ya adụlụ ha anyị ewere ife ọma na-ana osi fụrụ anyị atụ nkwe ikuku majiri ya n'aja ọfịa ife anyị na-achọdụ n'elu ọ daa na anyị ekworie ka o meji ọnwụ na ọdịnala opuo ka o meji anyị ekworie so na onye fụrụ anyị ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwere nwa owu ọsọ ife anyị ma ọ na anyị ada eje na mba na-ana na mba anyị adịghị ewe nke mmadụ ewe na nke anyị ọ ka anyị ewe Igbo si eme ọkwanụ nye ahụ ife anyị bịara ebe a wee sị ka anyị nọrọ etu a ka ọ ya adụ daalụ nwanne m anụrụ m na ndị ọhaneze ndị Igbo si ha na-achọ ego ha ji arụ ụlọ ndị Igbo na London ama m na afọ abụọ gara aga unu mere lọnchin ndị Nnewi to be precise I was there unu rezere ego iji arụ ụlọ ndị Igbo ndị Nnewi Civic Center so gịnị mere the money o nwere ife melie enu ụnụ ma n'obodo anyị nọ na ka o si weledo a na-ezu ezu ife dị n'ife ewu na onye akwọrọ iwe onwe ejebe ka ọ kwọrọ mmadụ ha niile eju n'ala a na-akwụghacha mgbajiri mmadụ na-akwụtaracha akwụrụ ọfụma tiwa akwụrụ mgbajiri etu anyị ebidoro ihe mbụ ozubeghị ozuo a sị na ụkwa ruo oge ọ daa civic hall ahụ a na-ekwu anyị enweta and olukwe na na-eluo maka na nke emeri ihe mbụ agbakọchara ya o jeghị ife achọrọ ewesị ka emejunatakwa ugbu a emeluo na n'ebe ọ ya elu etu oge a n'ahụ na-abịanụ anyị na-abịazi anyị ada alụ aka na-asị na ebe ọ wee ebe eni etu a ka ọ ga-adị n'aha Jizọs amen.